the wife of the president, that is the First Lady, Mrs. Oluremi Tinubu, was in Enugu State last Monday to commission the GTC, that's the Government Technical College that the Governor Peter Mba has pimped to the Imago, that's a pimple and which has made everybody happy. Mama, eba ino na elezianya, Igotago bunaka First Lady anye bialo. The traditional heads na Igbo, that is most of our Igbo's and then kaina Imago 19 ifena aka kafajide fa bakolu we chie First Lady anye. Ugo Simba na Igbo. Now, why that has sparked a lot of controversy kanya amaro. Mana these two gentlemen na go fire nyalo maka ka fa kwata ife mbelu onye obuna jiwe na agbatikitiki. In fact, ndị Igbo, you do when ndị Igbo na internet last Monday ajum onwe for some because kedu ife mele title okya ugogbe ayi nyalo First Lady ani ka odalo ke ife mele onwe ife the wrong with it. Ogazam no. Ndị gbara sị na onwe mere de dibere. Ndị ọ na-egwute na ife dị otu a mere, onwe ihe mere oji egwute fa. Ndị na-enweta n'obi anwụrị na enyere nwunye eze na-achị obodo dịrị taịtụl ahụ, ọkwa ihe mere ajụ dị ya. Mana ka isi wee nee ya anya, ndị Igbo na-adị ọ na-adị aka mma na mmadụ rụchara ọrụ mgbe ọ pụ n'ọrụ ọ na-arụ ewezie nkwanye ugwu ịma na-enye mmadụ taịtụl na ọ na-arụ ihe ọ kwesịrị ịrụ. So otu a bụ ebe izizi ga-anọ wee nee ya anya. Ebe ọzọ ị ga-anọkọ wee nee ya anya bụ na akụkụ nke onye na-enye taịtụl ebi na ọ nwee ihe ọ fụrụ o ji wee nye onye dị otu a ugwu akwanyere ya. Mana eju onwe gị na mbụ ndị na-alụkwa ụdị ọrụ a na-aga a na-akwanyekwara ha ụdịrị ugwu akwanyere onye nwunye eze na-achị obodo ka nke ya dịzi iche, maka na ọ nwere ndị na-arụ ihe a na-arụkwanye ya karịa na-arụ ya karịa anụ nke nwunye eze na-achị obodo bụ one of ka o mere ya na ọmeme ọ nwere ndị nọ n'Enugu a nchọ mkpọwafa ngwa gị fe a na-alụgasị n'inyere ụdị ihe a nwaanyị ya bịa mee n'Enugu a ọ nwekwara nke ọ dị ịghọta a sị na a na-eri ji a na-atụ ede mgbe ji na-agbụkwa afọ ya ọzọ a ga-eri onye nke bịa mee otu mgbe m na-ehi ya ndị nke na-arụ kwa ụbọchị kwa ọnwa kwa arọ erekọgnaizere ha. Ọ na-adị m ka ọ nwere ka ihe si eme ọ dị na ka ya dị appreciate ndị nọ around us n'ihe ha na-eme. Ọ na-adị adị ka ndị si fa ebe dị anya wee bịa abịa n'ebi ọ da-agba onye nwanụ bịa ka ife ọ na-alụ. That is the main thing. Ịma na commission ka ọ bịara ife a ọ bịara ime ife renewed hope ife na nwanụ ife a na-renew hope ha ihe ka na-abịa hope ha na-renew. Mana I've not seen the hope, talk less of the one that she renewed. That is what she came to do her renewed hope. Commission that GTC. Well done on commissioning the GTC. Man, GTC. Oh, yeah. Government. So, medical students. As a part of her, if not the renewed hope, as part of if I Oji her own ministry or office as first lady of the country, then again a different states in Nigeria. Nke a bụ ton ndị Enugu, mana from the minute. What if I better begging? What if I better? Okay, na akọwata na ọ bụ na enwe ka o si wee lu anya aka n'anya aka. Ịma na isi na ojebugokwa n'obodo ndị ọzọ mee ife a. Ka ife mee na ndị enyere nne m iji ya o jenu echi ofe echichi si mgbanụ na-eme ọfụma nekwa na echichi asị ndị na-eme ọfụma. Ebe na ọ bụ ihe o mere anyị iche. Maka gebe ntị onye isi ala anyị abịago na Anambra. Enye dike Soludo wee nye dike na-achị mba na Anambra steeti. Nwunye abịakwa Enugu kịta anyị enye gị ogosi mba wee bịa
ọ nwekwara ike nwa ya nwoke esheyi bịa anyị enye ya nwa si mba wee bịa mana ibe m na-ekwu ọsọ anyị bụ ndị Igbo na-enyebe ịmago isi ọchịchị anyị enye echichi si ngwa daalụ na ịbịalụ na be anyị amakwa m na anyị na-enye ndị si esi wee bịa be anyị na-enyelu fa ife mana na gọọmenti a ọ dịzị ka ọsọ anyị nwa na-emie